His Royal Majesty is already in the building. I to say me, His Royal Majesty, Barrister Dr. Subu Emeka Onona, the greatest Oyibo for land go to any Igbo. Couple we don't know who, Maduka Elakali. Recognize the humble arrival of the cheers. We continue to shine and honor the humble arrival, the royal arrival. Things don't arrive humbly; they arrive royally and majestically. The son of the Banana Kingdom, that's all you do. I say no, we'll be in. You will be already of everybody. I ask you for I am not Obi Azu, Chidem Ubetuku, Obi of Ezenaja village. Humbly represented. I say no. I am not the chair Ubetuku, chairman of Amway the village. And another that the chair presenting the cabinet of Umudi village, our kingdom. Chair Patrick get the Tubu, and you appear. And another that Obedike of Uruamada. And I see a man and DJ. Even our village. And I see you open DJ. No. And I see you open DJ. No. Even no talk. And I know that one job when you no Rugua. Ota. Ugola. Ezenaja Irukoleko Ameze Umudi Nandi Ojo Tiokalo Ameze Umudi Obana I say you open and knock. Even Abo, you will have that. You open and you get every other young microphone. Let's go online.
C-class national blue 452. What the heck? An upload for madam. Very important, please.
Monday Chimney Teacher, Monday Pentecost, and Tamateba. I have to go on over now. I will do 5 and Your Majesty, you are welcome. Oh, my Reverend, na-agọzi ọpụpụ anyị na mbata anyị ị na-eme ka anyị nọ n'udo onye nwe anyị n'ala ekene n'aha Jizọs. Anyị wee na-ekenezi maka His Royal Majesty Barrister Dr. Emeka Ọnụọra Igwe Chinyere-Eze nke Ebua of Orukwu Kingdom. Anyị na-ekene Chineke na amala nke inyelie arụ ike nke inyelie o wee na-awakwa ga-awakwa ji nke arụ a bụ 2023. Anyị na-ekene na amamife nke ịwụsala ya, na-ekene n'ụzọ niile isi enyeli ya aka, na-ewepụta ndị na-asọpọtụ ya, na-ewepụta ndị na-atụnyeli ya alụ ife wee na-aga n'ọrụ okwu. Anyị na-ekene maka ya, na-ekene maka ezinụlọ ya, na-ekene Chineke n'ifi na amala ịbalị ya ụba. Anyị na-ekene na ọra mmadụ gbakọrọ n'ụbọchị tata iji wee nọkọ ọnụ wee waa ji dịka ofu obodo. Onye nwe anyị daalụ na mmadụ niile ebe na ebe onye m na-esi na-abịa. Daalụ maka ndị si esi wee bịa, ndị igwe ndị anyị nabatago, ndị batagolo ebe a na ndị ka ga-abata. Onye nwe anyị n'ala ekene anyị amarọ ka anyị ga-esi wee kene gị ma gị bụ Chineke gị onye na-enyocha obi, onye ma ife dị anyị n'obi. Anyị na-asị ka ekene niile ịma mma niile dịchasịala ihe ebi ebi n'aha Jizọs. Onye nwe anyị biko gbaala adịghị ike anyị niile, gbaala adịghị ike anyị niile, ụzọ ọbụla anyị esiro emetụ ya. Okwu niile a ga-ekwu ebe a bụ okwu ga-agba anyị ume, okwu ga-eme ka anyị nọ n'udo karịa, okwu ga-eme ka akpali ụmụ anyị dị na-amala ya karịa ka anyị mara ya. Onye nwe anyị biko nọnyere anyị ka ọnọdụ ọbụla ife agọziri agọzi n'ezie ma n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ewepụ ife a na-eme ahụ na ha igwe aga n'ihu mee mmemme dị n'ime ya, o mete mmemme dị n'ime ya, anyị esorekwa ife ndị ọzọ dị na ya. Igwe anyị na-ayọ ndị ọbụla bụ egwu, ndị ọbụla bụ egwu ma egwu mmụọ ma egwu otuto bịanụ mee ka anyị mara ebe a, maka na igwe wasịrị ọrụ ji akịta. I got like and then with a political interlude. Within the short time I got allowed. Then PG go address here. Because open on the egwu no, my egwu mo. I
ọ̀fẹ́ àwọn àwọn ọmọ tó kúlẹ̀ bá bọ̀ ní ẹ̀jẹ̀ ní yẹn kúlò yẹn á dọ̀ kúlẹ̀ wọ̀ ọkọ̀ wọ̀ ọkọ̀ ẹ̀rọ náà ọkọ̀ wọ̀ ọ̀zọ́ owó ní ìwé ẹgbẹ́ náà ọ̀rọ̀ owó ní àkàtà lóko wa ẹ̀yìn ayé sílẹ̀jọ̀ ẹ̀kúnú kejì wẹ̀ ẹ̀ ìyàwó akálẹ̀ lónìí náà wọ́n yà sọ̀rọ̀ ńlọ́rùn náà ọ̀rùkú ẹ̀ ńlọ́rùn ní ọ̀rùkú ẹ̀ lé ní ẹ̀ màná ọ̀bọ̀ wá títí kúrò yà sọ̀rọ̀ àdìbẹ́ ntí àdìgbà ẹ̀fà asùn ọ̀bẹ̀ ẹ̀kọ́ ní ẹ̀ máa dẹ́ kúye ọ̀nà kúkú ẹ̀ máa fi ẹ̀ nà àzó àwọn ẹ̀ náà yẹ kí ẹ̀ ọ̀bẹ̀ kọ́ wọ́n yẹ kẹ́tà tọ́ndù sáré sí kẹ́tọ́ ọ̀gẹ̀ nínú tàbí ìgbà ẹ̀ náà bẹ̀ ní ọ́sùn wẹ̀ wáyé. Ìgbà ìpàdé sí tó balẹ̀ ọ̀ àjẹmánà ó bọ̀ sí ẹ̀ àná ìwà tó lórí ti àná ṣí láìná.
I'll get it off. When you're ready, I'll get it off. You're welcome. Thank you very much. His Royal Majesty, Igwe Barrister Dr. Emeka Onwuagu, Igwe Chinyereze II of Oraukwu, Chief Ifeanyi Chiedu Okezie Anochie, the Onowu of Oraukwu, all the DOPs and the chairs here present, the members of the Congress, women and youth, they are present. All the invited Igwes and other personalities. My Lord Spiritual, all other invited guests and Emperor, of course. All other invited guests, Ndi Oraukwu, Ibai Nekenemun, distinguished ladies and gentlemen. I will start this address by first thanking the Almighty God for making it possible for all of us to witness this year's Iwadi ceremony. We are also immensely grateful to Him for giving us the good health, peace, and tranquility to be able to gather here to celebrate the event. Let me use this opportunity to say a hearty welcome to everybody here gathered, especially our esteemed guests, on behalf of His Royal Majesty, Igwe Dr. Barrister Emeka Onwuagu, Igwe Chinyereze II of Oraukwu, and entire citizenry of Oraukwu community to this August ceremony. Your presence here is a demonstration of your great love for Oraukwu. You are highly welcome. Now, Iwadi ceremony is one of the prominent festivals we celebrate in Oraukwu. We normally hold it on the first Saturday in September. It's an occasion to thank God for all His mercies and blessings to us in the past 1 year, in the form of bountiful harvest to all in our respective fields of endeavor. To highlight the importance of the festival to us in the town, nobody is allowed to hold any other function on this day, be it a banquet, wedding, funerals, etc. This is to ensure full participation by all and sundry in the event. We also invite our relations, in-laws, friends, and well-wishers from far and wide to join us in this celebration. There has recently been a diatribe about the origin, history, or meaning of the Iwadi ceremony. To me, there's really no need for all of that. The simple interpretation and relevance to our present day living should rather be acceptable to all. Some of the protagonists of the opposing views fail to also search for the origin of Sundays
which we use for worshiping God in our various churches, or that of the most popular Christian festival of Christmas. All these things which are their own history, you know, there be a trace here, before where it started from. I see the whole thing as part of the colonial mentality of denigrating everything traditional. So please sit back and enjoy our modest hospitality. It's a fervent prayer that the good Lord who brought you safely to this place will also lead you back home. We also pray that all of us will be alive and well to gather here again next year to continue this celebration. Thank you all and God bless. Sign. You're welcome. Tieba, Hano, where Nadudo, even you know Rukumwe, where Kimelo Mother, who went over no Fumana, Nabia, Rapugamia. Or Wakaramunu. Alone. Obuno when the band are ready. Why do ready? Why you go was the Juna Nakobazia? His Royal Highness Igwe Ramon Omaja, Igwe of Owera, Igwe Ajado, Ogachi Opala, and Igwe Kana Batakita. Nobody like a villain of the section of this place with His Royal Majesty. He continues the second of all of Nation Kingdom. People are soon now. People watching, what you get alone?
na nke nwa na nke mmụọ nsọ. Ibo ya kwani ya? Aha. Nke awa kata egube geni ite. John ya. Ko su ni ko pate. Ndo ara mare kele mu ulu. Asne su ko ka aheli. Udena anotu engeka jiabu jiaje likono aya wagoji eje howa gupte owewo loridi mmeri ni somo n'obodo yeriki ọnụ wee na-akpọzi Onowu ka ọ gbagota Onowu ọrụ ukwu Chief Ifeanyi Chiedu Onowu eze anọchie wee na-agbakwa Obi Igiligi Obi Ọta ka ọ gbagota Obi Igiligi na Ọta Chief Patrick Mojekwu igwe chọrọ n'akụkụ ya gbagotaba nwayọ anyị na-agbakwa Obi Nkwele Obi Omenife Obi Chief Obi Omenife ọkụ Nkwele ukwu ibe anyị ọrụ ukwu Obi nwayọ na wee na-akpọzi Ichie Ezugo Ichie Eze Nnaja ka ọ bịa Ichie Ezugo ka ọ bịa nọchite anya Obi Eze Nnaja enwere ike nọ n'etiti anyị taa. Oh yes, for Eze Nnaja, the presenter for Chief A.N. Oguchukwu, Ubiezu of Eze Nnaja village, the oldest member of our local cabinet. Cheers, you're welcome. Anyị na-agbapụsị Obi irukwere ka onye ọ bụ Onowu ọ na-achị aka n'abụọ Onowu Orukwu na Obi irukwere ka a sị na onye ji egburu igbo gbara igbo a na-egbukwasị wee na-akpọzi Obi eze anachi Obi obodo oyibo Ichie Ezikeọra eze na-abụ Ezikeọra Ichie Amaeze ka ọ bịa nọchi anya ka ọ bịa nọchi anya Obi ba na-atụ anya ya Ichie of Amaeze village. Obi ya nọ na kula presenting the vacant throne of Obi of Amaeze. ebe etezi aka oluo ebe ọ na-eje ka a kwụsịrị Amaeze wee na-akpọzi Ụmụdim village chairman Ụmụdim Ụmụdim Chairman of Ụmụdim bụ the newest village a nwere n'ọrụ ukwu a. The latest village in Orokwu. Fa nwere ofu ichie mana ichie ebe anọrọ ya so ofu ichie afọ anọrọ ya enwezi ichie ọzọ enwere Obi wee za ga-agbọ chairman ka o soro anyị rie onye egbu anyị ka o gbuo onye ọbụla mana ọma egbu anyị onye egbu anyị maka ọma ihe anyị mere ka anyị gbasiri ya wee na-akpọ Obi Ebedike Obi uwe abụada Obi Ebedike afụdị mba afọ ogologo ime ya nwoke ọma Obi ụwa niile Obi ya welcome. Ọ sị na anya ọ jiri mmiri Obi nnọọ mana fana sị na ọ bụrụ ya jiri mmiri n'ọchụkwụ ka a mesịrị nke a wee na-agbọ Ichie Edom ka ọ bịa nọchi anya Obi ibe na-abụọ
Chiedom the second of Ibenaba village. Chiedom Presenting. Chiedom the second. Chiedom the fourth one here. Ibara akọne ebe ọ na-adị. Afọ nwa echitanda. Otu a ka ọ dị. A wee na-agbazi ọdụdụ nwa anyị, ọdụdụ nwa ọfụ anyị. Maka na ibe anyị na-emekwu bụ na ọrụ ukwu dị 8 villages before. Ebo na asatọ. A wee kewaa ofu, a wee sie 9. Wee bụzi ebo tegete. Ka anyị gbazi ọdụdụ nwa anyị. Ọrụkwu dị ebo tegete. A sịkwa na Dịka ọ dị na mbụ. na ọ bụrụkwa na ọ bụ nwa ikpeazụ mere na ọ na-apịkasị ihe ọ na-emesikwara ike. A wee na-akpọ Obi Adama the second. The chairman of Aneze. Chairman of Igbo niile na Anambra State. Worldwide. Ọ ga nji esi n'ọbụ onye apịkasị. Obi Adama the second. Igwe kwụ n'ibi na-eme ike. Chairman. Aneze ndị Igbo worldwide Anambra State chapter. Obi state side ya. Balance ya. Ibe ọrụkwu nwere mmadụ. Ibe akwa na ọrụkwu aka na ọ dọkwara ofele. Ibukwala ndị ikpe dị ebe a. Ọrụkwu zụrụ ezu. Ọ bụ Odukwu ọbụla ka anyị na-eme. Media, come back. Come back. Let's get everything. Oh, come back. Anyị na-agwazi ji nke ahụ Ugo wee bupụtara anyị. Ịnwere ọnwa ji nke anyị na-eme. Ọ ji awa kịta ka agụ ahụ bụ bupụta. Ikwe n'ikwe. Ị ga-ekwesị. Ikwe akpatara gị. Maka na igwe ekwugo etu a ka ọ dị. Igwe ekwugo. Ikwe akpatara gị. Igwe adasị asị. Igwe na-asị asị nụ. Mba nụ. Wee na-awazi ji ya n'ụwa. Ege n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Kodi ego oyibo. Ego oyibo. Igwe Chineke onye ogo nna nna ya ba. Igwe na iri ji. Otu ọgọ ọ dị. Ọrụkwu ya na-aga iri ji kịta. Ọrụkwu na-aga n'ihu. Ndị mekọrọ mma na-atọ mma. Ọ kwụ n'oru owu na chi eruru ebu a. O wee kpọrọkọsị ya. Obi ebe nọ. Ọ gara ewu. Obi
representative of Ikwe Anthony.
Ụmụdin ndị a ga-agba egwu agba mmadụ iche ọnọbụ kọngres ka a zọkwasịrị anyị bụ the WPG ma ọ na-azọrọ ọra eze si na chi
And keep us away to Relegoku under the leadership of His Excellency Dr. Sir Valentine Chukwuemeka Mbebu, the great attacker of our land. We want order here. Order. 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 Order, please. Order. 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 Not happy. Not I don't have ambia. Get out the good horses. I never die. Order. Because Order village or Ruku, capital city of our kingdom. Yobala or Ruku, Nabataba. Because Oye do for Obi, Tigre, Patrick Mojo, who's anybody know here on his top. Because who went in a year with the authority of somebody, you cannot abuse him and expect him to go. I do not do eyes everywhere. Because when you have na balance here, because see when you get that.
lieno mụọnụ na ka onye na-eme ka egwe na-agba ya. Ndị kwụ n'ihu anyị kịta bụ ndị ọrụ ugwu Pillars Association. Ụmụazị obodo anyị obi ha dị ọcha si n'obodo a ga-aga n'ihu na wee sị ka ha nabata abịa ka ha nọnyere anyị n'ihu awọpụchi nke disi ya. Ha ga-ewere oche ọ ka ndị wee sị ndị okenye ha bịa ka ha dubata anyị ndị Pillars. Egwu ogene ji nke a nwaanyị anyị si Enugu wee mee bọọ ka ọ bịa na-ata bụ ndị Pillars. Enugu ha si na-eme gịna oge adịghị aka abịaghị ndị Pillars ọka so anyị na-anabata ndị Pillars ka anyị na-ekelekwa oche ebe adị na ya n'akụkụ aka ndị na ka a nọzi ya ka anyị wee ebe anyị na-ewe ka anyị ebe anyị na-ekelekwa nke nnukwu Pillars brothers Tono n'igwe for the past few months. Where's that? No, when in there, away, Melota. Makanakuzi no Ruku to Dicken. I am not even the Naivano. The Naivas when I are Ruka to Dicken. When I went now, I know what I will or Ruku emulated to the Dicken. All by Tapuata. I went one podium. West Nine recognized in the Oroku Pillars Association. Where we have our the chain here. It was all many of the pillars now, we have Mageto is not no woman. It was a cinema. Oh, when I said, they didn't get the Yapaman. How much you have any Yapaman or who I ate to the Market I ate to the book. My guy went there. Everybody stayed in the airport. Where will I find Buhari that? Anyway, we see the matter in Buhari. Our Buhari alone. We have a deed to show appreciation for the efforts of Buhari. Or back, I know whatever. I will go see the Pillars. It was where one more will be at the end. I will not smoke at any Pillars and what happened Jesus Christ. You go. What's all you go? Oruku kwenu oku ande twa oku ri akode so ngwe se kan we kenu na ofuna rugua kan ge kenu oruku kenu was I the last year na mmiri makasi na ya aru ebe ni ibe na emem ngwe na go we umu na asa mo carry go ai we ka mi be ni mi ya so oruku bi na so ya gololo na mma o we ro no posita. We're able to unveil it.
Going up on the free. If I'm also local pillars. If I'm before local, so now I told I remember what do I do? Everybody. So Omodoja in Agbo. Our local pillars, they are attacked. We are safe. I had to get back. Maybe local. Maybe everybody. My cabinet with the sum of 2.5 million.
Robinson
Thank you.
Diego.